wasted my time make sister video. Ka people will locate here, people need help, people need treatment in that one. Wopte my time. Biana free of charge just for the sake of people. Mana the reverse I would go the case. Imana when ya na Igbo meta ha mma. Iwu na be dey na my comment section one na sister na eme arrange eri ndị mmadụ ego. And most people na agbakwu na phone na asị na ya plan deal. Decided to come mba ukwu today, Wednesday ọ na-eme ekpele. Ka njụọ members ka ha ji aka ha confirm mụọ. Anụ katago maka sister wee sị ka mee ya video. Na help ọ na-erend a lot of people you need ya. That is the reason you chọrọ ya bịara. Anaghị m ya 1 naira. And as God may have it, I made the video. A lot of people bịara nyebe testimonies. Now the rumor na agazi na mana sister na-eme arrange. O nwere onye agwara ihe o ekwu. Biko ihe chọrọ ịjụ number 1. Ihe kwuru first time bịara mee sister video wụ na ọ da na ego. O nwere onye nọ here a na ego. Ọ wụ na ana nigo ka ego we nye aka elu. Secondly, first time bịara here, ekwuru m na sister na we nyecha tight nye ihe a, okekwe ya people. Ọ na-eme ya ka ọ na-eme ya. Ọ na-eme ya ka ọ na-eme ya. Thirdly, nke ịtọ m kwuru na video that day, wụ na sister nwetara ma ndị o nyere scholarship and ọ na-enye treatment free and ọ bụ amụma na ọ na-eme nke most people confirm eziokwu ga-asị ọwụ na-asị wenye aka elu ọwụ na eziokwu wenye aka elu ọwụ na ọ nwere onye asị bịa ka o fake testimony ebe a ya wenye aka elu ikweta na Chukwu gịnị ka na-arụ ọrụ wenye gotiri Chukwu aka elu. Sister, asị na mụ na gị na-eme arrange biko kọwa ụdị arrange ka anyị gbara ego n'ọnụ anyị nwetagoro ka anyị gwakwu ha na chi a inyebeghị my percentage na ọ na-eso okwu. Masị nwanne m mgbe ị gwa m na ị na-abịakwa achịrị nga ọchị sị gị hapụ ihe ụwa ya akọ o nwebe ihe ụwa ya ha ekwu nke ka bụ mbido ọ maka na ọ gị ka m ji agwa gị ha ọ bụrụ na ha sị na na-eme arrange ha wefụta onye ahụ mere arrange ha gbọpụta na ọkwa mmadụ na-abụ eburu ebu bịa taa gara ije ha kpọtara dị m onye na-anaghị aga ije 2-3 years stroke uche ọma ma ya akwụ ụgwọ so na ihe mmadụ ga-ekwu ihe omenime uche ya okwu n'ukwurukwe n'uche ya ihe onye ọbụla na-akọ ha kọba onye kojuo nọrọ ala onweghị gị nara m onweghị ihe isi m owu ka ime m vidio ka ụwa wee mara na ọ dị ihe dị otu a dị ka ndị mmadụ bịa na-agwa onwe ha andị n'efu ka m na-agwa ya kama ha ga-asị ka ha bịa nyere m aka ka enweta ebe ndị mmadụ nọ na ndị mmadụ nọ n'iro ha sị na arrange ngwa dutere m onye na-eye 6 months stroke ji ha kpọtara m ya na grand ọ bụrụ na m agwọ ya ha were mara na arrange ma onye asị na m nara ya ego onye ahụ pụtana ka anyị mara na anara ya ego eziokwu ihe ụwa na-akawa aha m wụ Sunday m wee so m ọnụ Okonkwo eso m ọnụ iso m ọnụ imebie ihe so esozili ha wụrụ na mma gwa nke ga-akọ ga-abịakwa ụfọdụ ga-akpọ m onye osi ụfọdụ ga-akpọ m onye ama emere my aunty gbajiri ụkwụ ịmara m ada agwa onye gbajiri ụkwụ ọ nwere ike nwanne mmadụ eje pikiri ya si na m ụgwọ na onye nke a ọ dịghị ha na-amapụ m obi bikos ana m agwọ bonu gbajiri agbaji ha ma agwọ dị ihe a mana ọ bụrụ ha na stroke enye ure nwaanyị na-anaghị atụ ime iweta ihe dị otu ịkpọtara m mmadụ ha kpọtara m onye dị otu ahụ ka a maranụ adị m ana ego onye mana m anana ya ha duru ya bịa so agbadala onwe gị my brother ọrụ ọma ị na-arụ ka ndị mmadụ na-amata ọ gị ihe imere taa ka mmadụ na-abụ jiri nwere adị mmadụ mmadụ na-abụ ga-enwere onwe ha taa maka na agbasa na anyị ga-ebido nyeme ndị mmadụ treatment n'efu onwekwa ihe nna ana ha ihe niile onye sekwa ijụọla ha na onye ọbụla ekwu na enwe ihe nna ana so onwe ihe nna ana na-anọ m na mgbe sista bịakwutere ya wee na-asị ya na ofu ụkwụ ya adị emegharị amegharị ọ kụọ ya aka kụọ ya aka ọsị ya ma o megharịbago ọsị ya na ọ na-emegharị nwantịntị nwanne ya nwoke na-ekuniti ya o kwere ekuni emesa o jidezie ya aka ka o si wee kpụrụ ya na-aga I was surprised mgbe dị m anụpụtasị na-agazikwa very strong nwee mkpalụzi egwusi ka m bịa ebe a ka m jidoo ka m dị shọ ka m malụ eziokwu mfụsa ya bụ ọ na-akwado ka ọ gba ọsọ brọda jitie nne biko ihe foto ọ gbajuru m anya and ndị na-achọ ijide masị m ụrụ abụ m aka maka na ihe mfụ gbajuru m anya gbakọba ihe dị m akọchara Kraịst ọwa akọcha ma ọwa ihe ọjọọ no problem. So biko sister another problem people na-enwekwa time eji afọ gị na-enwenwu chance afọ ndị mmadụ ha na according to ha nwa na every Wednesday na-eme ekpere na-echoku at least ikwesịrị na inwe counseling day gbasị ihe meet ndị mmadụ na gbasị ihe eme ekpere question a na-abịa n'inbox m sị ka m bịa n'ọgụ nwaanyị asanwụ na m enwe mbọchị m eme ekpere na
na parish ka m nọ ile anyị hụ na ihe a parish ihe a St. Patrick's Catholic Church ha nwere ike bịa for verification enwe m ike bịa were nke m ewere m nke onye ọzọ ihe bishọp nyere m Wednesday so ndị mmadụ ọ na-akwa m ihe ha kwagide m anapụ m akwụkwọ bishọp nyere m ha chekwa m ọchị ọ bụrụ na ha chọrọ ka m na-enwe days of activities ozuo ezuo nọrọ ala na-elele ha jee zụọrọ m ala ha zụọ ya ha rụọ ya arụ ha na-enwe m nsogbu anụmanụzini na-enwe kanseling day na-enwe mgbe onye ọbụla na-azakwuri ma kọl mana ugbu a gaa m emenwu ya enwere m ike bịa were enwere ndị oke like ọhụrụ on Monday ndị charismatic na-anọ ebe a mụ na gị nọ na on Wednesday ha na-anọkwu mana emechazi ha ebupụ ya to Thursday then ndị Legion na-ewekwa on Wednesday n'ụtụtụ before anyị ebido then ha na ndị Bible na-ewe on Tuesday nke ezi ụbọchị m emezi ihe ndị nne na-eme ekpere na-ewere na Friday ndị youth na-ewere na Saturday ka ezi mgbe m meji wee mee ihe ndị a Sunday ka masị kakwa aka masị mgbede so ha zụọrọ m ala meziere m ya okay biko sister concerning data na isa na-ego ka ihe afọ agagoro kọwagodiri ha about their and the need for their na ejerekwuru m ndị nwe ya Father Parish Moma wu spiritual director ejekwuru ndị nwe ya nwanne nya ka anyị na ha kpa nkata wesị a na-eji m 12 million cash ha biko ka m kwụnyere ha ya ka m ji nwayọọ na-akwụ so the guy wesị m na ọwụ na ha dị 5 men ka ya jee gwa ụmụnne ya na ya ama na ije mbịara ga-adị positive ọ ka o siri saa mụ na Innocent ọzọ Igbo ndụ soro je na kema ama ọnwụ so ọ ka nga anyị hara wee jee dị ije n'ọba agụ ebe a so ọ bụrụ na ha kwete si anyị kwụnyegodo nke anyị akwụnye move godo in ndị mmadụ abịa nyere m aka ka ndị tinye ya ihe ebe ahụ bido rụọ ka ndị mmadụ nwee ebe ha nọ kwa hụrụ na enwere ndị si Lagos nọ n'ezike mgbe enwere ndị si Abuja nọ n'ezike mgbe 3 days na-eche ka taa ruo so ọ bụrụ nọ na ground ka ha nọ dị izi so ọ ka m si jedebe nke ala egopụtara na akwụ ụgwọ ala taa a na-abanye ya kọmplenụ mmadụ niile a Chukwu enyere m aka sọvọ ya ọ ihe m nwere ike ịyọ mmadụ na-ayọkwa ya na biko onye ọbụla nyere m aka ka o wee biko ka ofe rọrọ arụ zoro anyị niile ofe zoro anyị iri isi na ede azakọ biko ka ọ kwara ka esi eri ichi gị ana m aza kọlụ na-abịa na-abịacha bịa 12 ime abalị 1 ime abalị 2 ime abalị a na-akpọgide kọlụ chi abụọ ana m aza ihe mere na ana m aza ana m adị too busy ana m agbagharị aja azụkwa ahịa m aga m ọrụ na ana m ere food stocks o mechakwa ị ga-abịa ka ịfụ ebe ahụ ebutesichala m ngwa ahịa m ma eje ahịa echi ọ bụrụ na ọwa ahịa ka ka m si etriti ndị mmadụ na-efu ọgen m nwetara ego ebe ị na-eje ego ole ka ispend anyị ada na ego ebe onye ka m ji etriti ndị mmadụ oge na ka m ji eri je nyetụ ndị workers m obere ihe so biko ka m na-ayọ ha ịzawa kọla m nọtụrụ ala ka ezi mgbe m meji weta ọgwụ iji anyị emeche ị ga-ahụ ọgwụ ndị nsiri esi m burupụta taa ele mgbe m ga-eweta ọgwụ a wee sie so ha biko chere nwa ha n'ebe m nọ ihe niile nwe ọnọdụ ọ ya mere na m a na-aza ndị mmadụ na-eme dịkọl abuse ndị mmadụ na-eme dịkọl onye ọbụla chọrọ ka o kwere m onye ọbụla chọrọ ka o kwere m ọ dịghọ possible okay biko maintain nji bịara here to clarify some certain things maka people na-asị ma asị gwa anyị ka ọ na-ama mfu nwunye connect anụmanụ ya ka ịfụ link anụmanụ ya ka ịfụ ọ na-anụgo from the horse's mouth ọ da azaka ọ na-eche ifu ya bịa mba ukwu na St. Patrick Catholic Church mba ukwu every Wednesday until enweta na a na-achọ biko ewekwana na na-akọtụgo okwu and mara na ekpere awa ịbịa taa ịgbapụ onye na-aṅụ ọgwụ malaria na-anọzicha 3-4 months 2 months before ọgwụ malaria arụ ọrụ onwe ndị nwe ha bịa gwa m ọ dịka ihe ahụ ị ga-enye Chukwu taa ma Chukwu na-eme ahụ mmadụ ụwa Chukwu na-eyuz ị na-abịa ebe ị ga na-abịa every Wednesday ị ga na-abịa until Chukwu emechara gị ihe ọma and onye Chukwu mere ihe ọma ị nọgidezina ya o mechara gị pụọ so ihe ka nna yọ ndị mmadụ ọwụghị ịbịarụ ha na-akpa m ma ịkpa m na fonu mkpa ga-agwụ nwayọọ gradual process a ga-ahazigide ihe ahụ enigwe mere gị ama so ọ na-anụna from the horse's mouth abịa m today ka nnalakwa ego arrange money ya na business anyị na-eme improve ụnụ fụrụ na people na-abịa ndị a na-agwụ atụta n'ego so sista ị ga-akwa n'ego nke m na-aka ka riwe ego ka akwụ na bụ onye ọ bụ ndị mmadụ ha ka eribe onye kọcha oje zuo ike na bie nwere ego na-anata onwerekwa ego biko sista ada na ego ihe ọ na-eme here free of charge ọ na-aga ego gwa m mmekwu ya na social media ọ mụ na promise gị that is the truth ka m chọgara ebe m ma amịwa mbọ